Afam His Royal Majesty Igwe Makantu Chinedu Okonkwo Elibo Okonkwo Ezediora Mma the Third of Alo Igwe ndị Alo. Achọrọ m iji oge a wee apologize ya to Governor anyị bụ Chief Mmadụ Abrochukwu Obiano. Mụ na ndị kabinet m niile na ndị Alo na-asị ya onwe etu nsi mejọ ya gbayalụ. Press conference anụnwa bụ asị nka mee ka ewefu ka obi m si dị ọcha. O wutere m nwesị ka show remorse tupu Igwe arapụ palace ya wee pụba apụba. A na-eje n'ala ọda n'aka steeti gọọmenti ọ dịba gburugburu. Mana nke anụnwa bụ na m nwee ọgbazụ n'uche mụ na-akpọkụ dị mmadụ nna ya fụchara na mgbede a na-akwadobe maka ife birthday ya. Olu echi m nwapụba ilotọzụ ngwa ya nekwa ebe m na-eje nwee na-ayọ ka agbaghalụ m ibe m chọrọ na Anambra steeti bụ ọdịmma. Abuja njere bụ mụnwa ka mụnwa ma ibe m ji jebe na Abuja. Ife ọzọ m na-ayọkwazi bụ onye isi anyị, nnukwu onye isi anyị bụ Igwe Alfred Achebe Obi of Onitsha Agba Ogidi na ndị Royal Traditional Council niile ka fa biko tinye mma n'ọbọ ka anyị wee nwee ike nọkọta ọnụ wee dozie Anambra steeti anyị nọ n'ime. Achọpụtara m na nnukwu nwa anyị bụ Injinia Prince Atọ Eze Ọzọ Igbo Ndụ na gọvanọ anyị bụkwa ezigbo ọyị, mana o nwere ife nghọtafịa dị n'ime ebe na-abụ wee na-ayọ ndị Royal Fada ibe m ka anyị gbakọta aka ọnụ wee dozie efe esemokwu fa na-enwe ka anyị nwee ike gaa n'iru ka Anambra steeti wee gaa n'iru. Abụrụ m onye na-enupụ isi ncha ncha. Gọvanọ nke anụnwa nọnụ mụnwa bụ diọkpara ya n'Igwe, mụnwa bụ onye izizi onye certificate, mụnwa bụ diọkpara ya. O nwere onye dị above, o nwere onye karịrị ime mistake maka na ọ na-abịa ewere aka nke atie ewere nke ọzọ kpọrọkwa. So n'ibe anyị na-ekwu okwu ya bụ udo. Anọ na-eme nka nwa mbụ gọvanọ nke a. So na etu aka ọ ya adịkwa ọchịchagodu pụọ, ọ bụ na ọchịcha ife ọ ya achị wee pụọ, onye ọzọ ya bụ gọvanọ pati ọsọkwa anyasị mma akwanyekwara ya ugwu nye 100% loyalty. Onye ọbụla ga-abụ gọvanọ by next year mma akwanyekwara ya ugwu nkwanyere akpọkuo onye ọsọ ya bụrụ na-eme ife niile ọ chọrọ ga na-adị ya mma. Ife a ka m na-ekwu wee na-ayọ Anambra steeti gọọmenti, na-ayọkwụzi ndị Royal Fada ka fa n'elu ife anya ka anyị wee nwee ike weta udo na Anambra steeti wee gaa n'iru, maka na ebe udo dị ebe anwa ka ọganiru na-adị. Daalụnụ, Chukwu gọzie onye ọbụla.